is your boy DJ S Shine Best International.
bujo bala nemula muo nenu wan fa balo gbenyo fuma ande no lisa welu fofo ya si abolu nwannem abolu nwanne ya boy amesu setulu ya obulu nnukwu aga madu bisi nwere ego ibo liene no ya nuo owe kwadilu non owe kwana no lisa konya ya lado kolu nebo bibi ane no lisa nwekwala no obioma gwenye nwanne ya ni kolu nebo bibi mana madu bisi solu no batageko wala sino muna niobi ane no lisa ko galuna ane no we beba kwa wasi nwannem kadu fi na mi fa osi anwo ken kan mi fe nwata kele patego okenye jegbu onwe ya n'osi okuke chefu gonye kori odunudu mmiri obi mmadu ajoka mmadu bisi wa baba si ajo nkata ka ogbonu nwanne ya maka ifia mana chukwu na funu ife niile mmadu merụ iburu agalanya n'ọkwa ngozi chinyere chukwu nye ego oke ọkwa ka ike ọfụma iketa ọfụma ya bụ onye ya ọzọ mana ịmara oke na ị ga-ata afụfụ ya okokoko nze nwe mmega na-ekwu nnụnụ chukwu na ọkịja chara ogidi ayo nkwa ekwu abụọ Itadesiaja ya kamuliku Itadesiaja amaka miliamo kaziso akiki ana lunenu amaka miliaso na ngadisia omama na fuma nenu omenjoga funjon kedu kisi bulo galanya nelisiapo akona ko wanne iya madu wale nuwa manonye no mandia ifa bubu poisi ogama yali kala nobio esiana bu wanne nuwa no yakamuna junu Walusi nwanne ya ị ga-akwasị m na ndụ bisi we papa ike nwu mmụọ na nwere onye melibe ya ma na-emesiziri ọsọ gbalilu agba azụ mmadụ bisi mesịrị jebe obodo oyibo ka o chebuo ntụ owe bebe si ekwa obu na mula nwanne m dị mma obelu mebele una fugi femelo nwemu alili ekwonu ife dị ka nwanne ya konebe ife dị ka nwanne ya konetinu ife dị ka nwanne omifelo tolisa onye chiri Susan ichefugo n'iga gị lechi ka anyị nwee na akọ n'uche jidu keneji makọ senwamega na-ekwu nnụnụ chukwu nwa gị ịjachala ogiri onye bụ n'ibe ya n'elu o nwere onye mụrụ nwa ego o nwere onye m isi gaba eze echi elu ụwa n'ọbazia onye nzuzo nke ya na onye bụ n'ibe ya onye gadị mma n'elu ụwa kama ọdaka
nwoke banene chukwu chiobalo mụrụ a na-akpọ Ifeadigo weje obodo oyibo weje n'ụgwọ akwụkwọ ọ gụsịsị akwụkwọ wee bụrụzie nnukwu ọkaikpe nna ya wee kwe ya jekwa chọba nwanne gị ọ jụrụ ajụ onye mere anya alụ n'ụwa mana nne gwara ya iwe nwanne elu n'ọkpụkpụ ọ gwara ya iwe nwanne elu n'ọkpụkpụ jee chọba nwanne ya ama ife mena ihe n'ụwa lapụrụ chukwu na chukwu nwe ikpe n'ọnụ ya na abọbọ ite aja esi aja too ite siri aja tụọ n'ụwa na fụbeghị m ya chacha na mama fụ ya wewu ibụrụ ọgaranya cheta nwa ogbenyedo echi dị ime ọkpọkpọ nwa n'azụ onye mife ọgabụ mmụọ o mesizi n'enu ụwa ọ bụrụzie nwa nene chukwu jere obodo oyibo gbapụtazienu mmadụ bisi ụna fugana n'ụwa onye m onye ga-abịa eze echi chukwu mere ya ka anyị nyere onwe anyị aka anyị ncha Itadesi aja neno itadesi aja okwu kufolu chukwu nenu wa omifelo tolisa da chukwu nwipe aka kwonyo bunu kwoti kolu ya omelu mmaga fumalo onye melu njaga funja nze nwa mmega na-ekwu nunu chukwu na kija chalo didi itadesi aja na fagwe bakwaje obodo oyibo nu na mgbe fana chipụ n'ụwa donu fejebezie n'ebe a na-ele travel bag nu ebe a na-elezi agbakwa fageji nu wejebezie n'obodo oyibo nu na feluzie n'udonu wegotezie nu travel bag nu webulu nie wenata n'ibe fanu papa kibazi akwa fageyi na lunu na papa kisi akwa n'ime abadonu webulu travel bag wejebenu na fejebezienu na motalanu ebe fagezizi nu wefeni na feluzienu na motalanu na fafa buluzienu salibo ugbenu ebulu fanu wejebenu na fejebezia n'obodo oyibo nu na feluzia n'obodo oyibo nu welituzienu n'embasi nu webulu papa kwafa wejebenu na fejebezia n'ebe fagibinu webido wesubasi n'afianu onye ọbụla lụba n'ọlụọ n'alụnu maka ife n'alụ nwele weta ego nu ende n'olili nnene n'ụwa gị malụnụ ụfọdụ alụba dị ọlụnụ weluzianụ webute n'ike gị ike mmadụ rinu ende n'oluzie mgboga nata naijanụ odebezie bakwa afọ bụ wejebe webulaba ego n'ụwa wee nabanụ webulaba ego wafia bụzi selibọnụ ọnata naijiria wee mebi fegonu maka gịnị n'obuzi ike wee natanụ ike kike na feko bakwa weje obodo oyibo wee naba mulike kike mmadụ ego oyibo ka chukwu ji chọfa mmanụ n'ife mekwa ụmụ igbo n'ụwa gị mmalụ
mumu wejebenu kanje jobu mu Igbo n'obodo Ibenu ndị buzi abakwa nu wejebenu wenata natabuluzie na begonu na fabu nde somogo momogo adafuzi njoga nyine kunu chukwu denu na nyakufa na sunu nifa meme fanu nenu wadonu kajebenu na Thailand kamu na negumu yijebenu kezi nodo kwa nyine kunu esa lusi ego nodi afunu Chief Chidebele Pascal otogwe buchile mo nodi afunu n'isi ozi nu ka mulodogunu n'ụmụakọlụ nke dị n'Imo steeti eso mogo nọ n'alụ Thailand biri akụchinyelu nwata nke izizi nu n'isi ozi n'Imo steeti odogunu akụchinyelu nwata nụ na taị na kompini nwelu nenu weliganu akwa gị nwezie buteko kompini nke dịzi na maịmụ aka anyị na-ekwunu echidibeko n'ili afụnu Holding Limited na Bangkok nke dị na Thailand Chidebele bili na mbosi kwalu nne mụtalụ nne gị mbosi kwalu nne gị ochie n'ụwa nwanne m tọdịsi ka ebe ndị igwe na-agbọ falanụ na kulivanụ na fagazi nkụnụ n'Igbolu Prince Alizevis onye nwebunu site bụbụrụ igwe egwu jebenu aketielu nne gị ochie gwunu n'ọnụnụ Chidebele Ogbuteko Company n'Odogwu Chidibeko Nigeria Limited ezomogo nnọsị gị gaba n'ilu n'ife memezi gị n'enu ụwa donu n'ilu aka ị ga-ejenu Chidebele Pascal Odogwu egwuchilenu onye isi ozi nuo n'iso webili na mmaga echezozi ọka imelụ mụnụ n'ife nyelu onye nwe mụnụ welikanu Chidebele ezomogo bilinu omoga dafu njọ n'enu ụwa donu na ndị na-ejelu ka ọdịda donu na nchafu na bageji anizelu mmiri n'ilu ndenu ka ị ga-ejenu n'igbo n'aka n'iyo na ị ga-ebute mmanụ n'igbo n'aka ekpete na ị ga-ebute ego onye ka anyị na-ekwu Chinelo nwata Chidibeko Odogwu na Mayaba Akụchinyelu nwata Odogwu Akụchinyelu nwata Chidibeko Odogwu na Maya maka obi ebi onye Thailand nnu ga anyị na-ekwu Zute n'obodo oyibo ka anyị nọdonu na United Nations ka mbatala batanu wenne kelezi na onye chichinu Chief Barnabas Nnabuo onye United Nations na America ebe afụkodogwu bizi ebi wenne eme ọgọnụ Chief Barnabas Nnabuo ezomogo onye America odogwu ụfọdụ na-ajụsị ka ebe isi wee bịanụ n'ọbụ n'Imo steeti ka Mulodogwu Chief Barnabas Nnabuo ojimoto eme ọgọnụ bili oju na-eme ọgọnụ gaba n'ilu Chief Barnabas n'ife meme gị ma nchanụ n'ife imelu onye nwegwu n'uwe likanụ Chief Barnabas Nnabuo bili ọkwa ikwele onye nwegwu kwanụ wesi na emesi adị ga-ebunye moto nke mụnụ ka m weluzie ihe nwejebe egwu mụnụ ezomogo 1 na United Nations n'isi mụ gbagotenu mụ bịazie na-emeli ka n'enu ụwa donu ka ntị elu ndị klọbụ na-egwu n'ụwa donu ka fakweluzie n'enu ụwa nọ na-eme Chief Barnabas Nnabuo Odogwu onye United Nations Odogwu nwoke bụ na na-aga n'ilu
na nwanyị ọma dị nnọkwa ya n'azụ nụ ebulu egwu m ka kenoli akogenu agbala nwanyị ọma ka anyị na-achọ Mrs. Lolo Meli Iyabo Nnabụọ Odosiagụ nwanyị ọma ọdụchili dị ihe nwanyị ọma ọkwịnọ na Lagos steeti n'udonu wee na-azụzụ ụmụ Chibanabas donu ụmụọlapụrụ gị weje obodo oyibo Chibanabas n'ijego obodo niile obodo niile nnu ka ijelubirinu achọ gị na-emeli ka niile afọnụ achọzie gị na moloko niile afọ kezi obodo mma kpọwelalụ nenu ndezie n'ijego n'ụwa niile ojimoto eme ọgọ bunye onye nwegburu Prince Alizevis na nne ekelenu Chibanabas agụba ma gị lọyi ịgbalụzie n'ọbụ onyiloso wegunu n'onyilogugo dị n'ọgagụnye odogburu Chibanabas na-akpụ onwe ife oji wee kalịanụ oji bise ma ọgụ odogburu Chibanabas ya sị gị gaba n'ihu kezi onye anyị na-ekwu Ezomọgọ Chibanabas nnabụ ojimoto eme ọgọ n'ọnwa biri na United Nations nke ibize nde kapuni kwa nefele bubu kapuni ya kebubu ka Jesu dodobubu kezi oka ndị ọga na anyị na-ejekwunu anyị wete kenezie zalusi egonu Chief Sir Osioma Jombo Ọdụ Eze aka Machine the CEO Machine Table Waters million one agba n'okwute ya ka odogwu ji azọ ndị mmadụ ndụ Osioma Jombo lodogwu Machine Table Waters onye ọmanụ and the teach you ife odogwu ji eme ọgọ n'Uwelika Osioma gaba n'ilu nu Prince Alizevis na-ekenenu n'ifimelu mmụọ n'enu Uwelika nu Osioma Jombo n'Igadinu kapunu ya ka ebumu akezutezia na-ezalusi ego m the Honorable Bilinu Chief Dr. Charles Ike Chicago n'ebe ịnọzi bụ n'Amerịka ebe ahụ gị na-azọ ndị Igbo ndụ na ndị Imo ji ga-enwe aṅụrịnụ ndị Imo steeti ji ga-eme ọnụ n'ịnaba n'enu uwe obodo ga-anabanụ n'ịkwụlụzie n'enu ụwa n'Imo akwụlụ Imo State House of Assembly Constituency Njaba Chapter Ezomọgọ biri onele bụrụ na si gị gaba n'ilu Ike Chicago n'ịkaliga egwu na ndị ilo gama mfụ ganya n'ụwa chanụ mepe ogo chinyelu gị n'ụwa jebe n'agụba ma gị lọyi ịgbalụ na bụ onye ilo n'ụzọ wegunu onye ilo gugo dị n'ọgagụnyodogwu n'ọgagụnye Ike Chicago n'osobili kezi onye anyị na-ekwu Ike Chicago ndị kaliga egwu ifameme dị n'ụwa chanụ kenelu mụ Chidebele oyekenu Chidebele Pascal ọkpụrụ gị n'anya nụ Ike Chicago n'ilu ka ị ga-ejenu Ezomọgọ n'ụwa niile nụ Prince Alizevis na-ekenenu Melikatonu na ndị na-ezute ụmụaka Igbo tonu ndị kapa kwaji obodo oyibo nu wee naba bụrụzie na be egonu kapụrụ egwu nje ekenenu agbala nwanyị ndị n'ọka nwoke nu nwanyị ka nwoke mezifike eze nwanyị ọmụbili na Melika ka anyị nọzi tonu mgbe nneke na gbara nwanyị ọmanụ Lolo Nola Siduru na Michigan na America Nola bili Nola gbala nwanyị ọma gaba n'ilu
onye dulu ndị dị m sọnụ n'ife kalili nwoke gị na-eme agụba ma gị lọyi ịmalụ na bụ onye ilo n'ụzọ wegunu n'ọrụ agbala nwanyị ọma gaba n'ilu osodi agbata akụ ka anyị na-ekwu eze nwanyị ọmanụ n'ife na-eme ka igbo nu na-achọnụ niile nyezili ụmụ igbo aka nụ n'ọla site ụlọ n'ịga dịnụ eze nwanyị lọlọ site ụlọ nwanyị ọmanụ nwanyị jele mele ka wemere lọlọ site ụlọ gaba kambulegwu mụ ka jesu todogwu na Lagos steeti ka niile jenu anyị wee na-ekenezinụ obi China Ojichukwu ji ife onye bụlụchi onye ụzọ gbagbo onwe ya n'ọsọ na mụ na chi ya gaa onye nzuzu na chi na Chukwu nọrọ onye nzuzu chi na Chukwu nọ n'ụla onye bụlụchi onye ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ onye be anyị dị Igbo ya na ịmụ ntị ka nkọlọ na akụkọ ya nwere nwatakịrị a na-akpọ Chukwuebuka Chukwuebuka na kọlọ nọ jere obodo oyibo n'ọnya gbara ise kelụ na wee bulu ego wee nata obodo libiba maka Chukwuebuka onye bụ na na-enwe aṅụle ọlụ obodo na-alaja aka maka Chukwuebuka mana enwere ndị amụ dị n'eze mana iwe dịba n'obi ndị amụ dị n'eze ma n'obi na-enuzi inu ihe nwere nwanyị a na-akpọ Wudi Mama bụ onye amoosu n'ebe anyị ka na-ajụọ onye amoosu ọ na-adị mma gbata obi Wudi Mama jelibe Chukwuebuka manya ka na-akpa welego oyibo wenye Wudi Mama n'aka Wudi Mama wee nababịa Wudi Mama na lue Wudi Mama wee baba mba ajụjụ na-ajụ kedu ka ọ ga-esi bụ Chukwuebuka ga-enwe ego na-emenụ ma na ga-egbu Chukwuebuka Igbo Chukwuebuka Igbo Chukwuebuka Igbo Chukwuebuka Igbo Chukwuebuka Wudi Mama jelibe dibịa ka nwa dibịa gwọlụ onye ọgwụ ogbuo Chukwuebuka nwa dibịa chere babịa na n'iwe ruo ka gbakala tuna nwa dibịa kpọrọ Wudi Mama na babeghị n'aka nwa dị ọcha Wudi Mama baba Wudi Mama wee baba mba nwa dibịa gwọlụ m ọgwụ ka mgbo Chukwuebuka dibịa na ọgwụ na o nwere ihe ọ tụrụ ya a na-eliri ude na-eli n'ude n'ebe aja nwa
dịbịa gosi ọgwụ wee binye Wudi Mama oburu na Wudi Mama na rebie wee wetara aka na mbarịta anya vụlọ Chukwuebuka nne m ụlọ ọmụmụ tibe Mama Chukwuebuka wee kwaba lele jebe n'ụlọ ka sekpula na Chineke enu akwa mama nakwa akaji nwa mụra nwa m Akaji nwa mụrụ nwa m. akwa mama nakwa Akaji nwa mụrụ nwa m. akaji nwa mụra nwa Akaji nwa mụrụ nwa m. amajeli ije nata Akaji nwa mụrụ nwa m. awele Wanisekelu wa bankiti odiko nọnụla Yukwalisa bankiti odiko n'alalọla Lọtiri izu ma otiri ọnwa Obi n'igwe wee kwụlọ ọtọ Chukwuebuka wee nata Wudi Mama wee tibe Olotinu dibịa tụrụ nya Anya n'ilu ude n'elio n'udene bụ aja anụ Wudi Mama wee tibe Udene bụ aja anụ. Ana elili udene. Abọ lili udene ga-abọ ya bọ n'ike. Lọmụ owemuo Udene bụ aja anụ. Anya n'ilu udene Ana elili udene. Abụọ n'ilu udene ga-agbanye Abọ lili udene ga-abọ ya bọ n'ike. Iyo n'irego Udene bụ aja anụ. Anya n'ilu udene Ana elili udene. Abọ lili udene ga-abọ ya bọ n'ike. Lemon ije n'ụwa wee je nuo ije n'ụwa bụ olele onye metara obu n'elu chinye onye na-achọ onye Kenya dọcha nyaka na-achụ igeli udeneli onye na-achụ udene ka ijide ajụjụ na jụọ igeli udeneli igesi udene esi ịgara udene n'ọkụ onye na-achọ onye Kenya dọcha ilozo na Chukwu nọ n'igwe maka ije n'ụwa bụ oriri onye mere Kenya na Udene bụ aja anụ. Ana elili udene. Abọ lili udene ga-abọ ya bọ n'ike. Udene bụ aja anụ. Ana elili udene. Abọ lili udene ga-abọ ya bọ n'ike. Is your boy, DJ S Shine Best International. Onye nwere ego n'ụwa bụ chi nwe ogbenye. Onye nwere ego n'ụwa bụ chi nwe ogbenye. Ụbịam ajọka njọ, ụbịam ajọka njọ, ụbịam ajọka njọ. Onye kebesi ya enyi na mụ. Ololololo. Onye kebesi ya enyi na mụ. Ụbịam ajọka njọ. Onye kebesi ya enyi na mụ. Ụbịam gbaji ife. Onye kebesi ya enyi na mụ. Onye menụ ụbịam oyi o. Onye kebesi ya enyi na mụ. Inejaja hinanana o. Onye kebesi ya enyi na mụ. Onye kebesi ya enyi na mụ. Onye kebesi ya enyi na mụ. Ụbịam ajọka njọ. Ụbịam nwere ajị si o n'elu ụwa o. Onye mere ụbịam oyi o n'ụwa o. Ibe batara nwoke ji kuliere ụla n'ụtụtụ mana ya nwụrụ ruo ogwe jebe ọlụ n'ụwa o. Ọ na-agbala ụbịam ọsọ. Ụbịam ajọka njọ n'elu ụwa. Ụbịam bụ ajọ ife. Onye fụrụ ụbịam alịghị ọsọ. Ibe mere nwoke riri ibe gụrụ ya n'elu ụwa maka na o jighị ego Igbo. Sometimes ọ sị na ọ na-asa ya afọ n'ụwa ifugo ogo si adị o. Ụbịam bụ ajọ ife. Ụbịam bụ ajọ ife. Ụbịam bụ ajọ ife. Onye mere ụbịam oyi o. Onye merụ ya oyi ga-atụ onwe ya ụta. Onye umengwụ ụbịam bụ ajọ ife. Onye na-achọghị ịlụ ọrụ n'elu ụwa. Onye mere ụbịam oyi o. Onye mere ụbịam oyi o. Ụbịam bụ ajọ ife.
onye menu bịamoyi onye menu bịamoyi mbọ niile anyị na-agbanye n'ụwa bụso ego nni aka jaja onye butere ọnụ mmanụ n'ụwa onye lụọ olie because no food for lazy man aka jaja onye butere ọnụ mmanụ anyị chụọ n'anwụ anyị erie na ndụ ndị be anyị ndị Igbo na mma ju n'udodo ụbịam na-echi ụmụ ọkachi ya ibe dị mma na ọ bụ ego dị n'okwu ego dị mma n'onye keke na pepe na alụọlị ya ego ka ọ na-achọ n'elu ụwa ọ na-agbalụ ụbịam ọsọ n'onye ọkada kwụ n'ụzọ na-eje n'elu ụwa ọ na-agbalụ ụbịam ọsọ na taxi driver na-alụọlị ya n'elu ụwa nwanne m ụbịam ka ọ na-agbalụ ọsọ ije n'ụwa onye marụ n'ogolo n'elu ụwa tigwe dike n'ọbụ n'ọdụ mana ya suo n'elu ụwa ma chọba dike ka ọ bịa Igbo ndị be anyị n'Igbo ka njunu o nwere ego na-eche mitin late okwu onye nwere ego bụ eziokwu n'ụwa okwu onye nwere ego bụ eziokwu ọ bụrụ na nwoke gbata ego asị na ọ dị ka anyị na-adị ọ bụrụ na nwoke gbata ego n'ụwa dị ka anyị na-adị nwoke bụrụ ọkara ogidi asị na oyiri ikwu nne si na oyiri ikwu nne ya nwata eyiro na nwata eyiri nne ọ ga-eyizia n'obi n'ọfịa ụwa mbọsị Chukwu keli mmadụ ikokwu live ọhịa abụọ ebe n'ume na onye segabụriri ezi oyibo akala njibi ụwa bụ egwu onye kebe ụbịam doli osigo enye na mmịa ụbịam baa ji fe Chukwu kelebe ke udene ke ugo Olisa kelebe ke udene ke ugo ebe na-ebi n'elu udene na-ebi n'elu mmiri mara ugo n'ọsago garuo iji ụwa si n'akalaka iro akala Chukwu nyere ebe ọ bụrụ ya ka onye lugo akala ka onye na-eche onye one n'ụwa agbarụsịa ngana ekulu ngene nwụọ ebube dike na-eche obodo nche onye a na-akpọ dike ọkwa dị onye eji iwe malisere iwe ochie ga-abịa n'ụwa oche ego onwe mba onye nwere ego n'elu ụwa na-enwe ọtụtụ nwanne keji aka nwanne elu ọ dị na mba ode n'ụwa ndị ọma ụbịam ajọka njọ elu ụwa ụbịam gbaji ife onye mere ụbịam oyi ụbịam gbaji ife onye m ụbịam oyi one n'ụwa ghata onwe ya ụtọ achụọ na nwo anyị riela ndo nwoke na nwanyị mmadụ ma amụsụ onye ọbụla na-ebe kpara ka akara ojibi ụwa chake Chukwu Olisa kele ụwa Chukwu Olisa kenuke ka kpakpando tutuo maka o nwere ebumefu kpakpando achake ego awele ọkwa onye bụ dike n'ụwa ọrọbọda kpụrụ ya n'azụ ụbịam ajọka njọ o nwere ego bụ chi nwe ogbenye n'ụwa onye nwere ego n'ụwa ka na-akụla aka Igbo
onye mere ụbịam oyi ịbụ nwoke ka ịbụ nwaanyị onye mere ụbịam oyi kata onwe ya ụta ebe ọ bụ na ị na-eje onye mere ụbịam oyi ị na-eje eje ị na-ana onye ana mere ụbịam oyi kata onwe ya ụta ije ego onye mere ụbịam oyi onye mere ụbịam oyi kata onwe ya ụta ọkọme ibe ọ bụrụ onye na-emele n'ụwa nwanne m onye na-enyi ya ihe ọ n'ụwa ebe a na-egbo gwarịrịa ka esi ebunye ogbenye ruo o ji nwayọ ada emelụ arụ ma chaa o ji nwayọ ada emelụ arụ oyibo ibe nna gị ume n'ụwa ọnwụwa omemma na-emelụ onwe ya mme omemba ojikọ onye ori mma igbo ololololo magic finger na-abịa m ọzọ ndị be anyị n'Igbo na makọlụ n'ụka osi mee na mbara igwe ọba jụrụ dọlụ n'enu ụwa na anụ ufe n'oho niile ọbịalị mitin ọbịalị nzukọ ebe wekwue n'enu ụwa n'ihe ga-abụ eze na mbara igwe ude na-ewebe iwe n'enu ụwa n'ihe ga-abụ eze na mbara igwe oyim ugo wee mechie ọnụ ya maka nọma na mmiri mara ugo n'ọwụrụ garụ ewefebe nza wee fesie anụ fenu ke ga-abụ eze na mbara igwe elu oge osielu n'enu ụwa dike fesili nza na mbara igwe ugo wee bụla eze nnụnụ ugo wee bụla eze nnụnụ ebe wee webe iwe gịnị kpatara ugo ji bụla eze nnụnụ na mbara igwe ebe wee were iwe wee gbadata naanị wee bụrụ nwa ọkụkọ na nwa ọkụkọ n'ebe nwa ọkụkọ n'ebe na namro nwa ọkụkọ wee tibe mkpu n'enu ụwa ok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 o yi ọranaeze wee gbakụta wee chụba anya gịnị kpatara ije ebe alịlị ọ sị na ọ bụrụ maka ebe bụ nwa ihe ka anya jebe ibe batala oji ebe alịlị ụmụụwa n'udo n'ihe igbo ọranaeze wee chụba ebe gịnị kpatara iji bụrụ nwa ọkụkọ na ebe wee kwue eribe nne na nna ji mụ anyị o n'enu ụwa o nwa ọkụkọ bụ nne anyị o n'ụwa o onye eji olu oge osi luonu udene wee webe iwe dịka udene na na o wefu ozu onye nwụrụ anwụ o wetara ya werie udene ebe aja anụ adịrị n'udeneri ọranaeze gbakọta wee jụbụ udene gịnị kpatara iji ribe ozu nwụrụ anwụ udene udene wekwue n'enu ụwa ozu onye anya ukwu ka ya na-eri o ozu onye ọ dị ngwa ngwa ole n'ụwa n'ụwa ka ọ na-eri oyibo elu aka osi lu oyi ọranaeze wee gbọba ugo pụta kere bịakwa anyị ọka osi dị gị ọnụwa ugo gwara ọranaeze akala ka onye na-edu onye ọbụla bịara ụwa onye ọbụla nwere akala dị ya ibe ọbụla onye na-eme nne n'ụwa ya jizi ike n'ọlụ maka na ụbịam ajọ ka njọ onye ụbịam ọ ga-abụla lọdị n'ụwa ụbịam ajọ ka njọ ụbịam ọ na-echi ụmụ kachie ugo gwara ọranaeze
na mmiri marugo n'ọsarugaro mmiri marugo n'ọsarugaro mmiri marugo n'elu ụwa n'ọwụrugaro n'ọsarugaro eriri kere ngwugwu n'ọsarugaro ngwugwu maka onye kere ihe n'ọsarugaro ayo n'ọsarugaro ndị be anyị n'Igbo nwagụ adatalaja nwagụ na-eri anụ na ya na-eri ena na-amụta ene mgbada na-amụta mgbada nwadụmọ na-ata bifia one n'ụwa ka nna jụ anụ ọbụla nwere ibe ọ na-eri one n'ụwa mgbe oyi isi tọlọgidi ya egbu ogidi ọnụ ahụ abalụsi ngene ikpulu ngene ṅụọ Igbo ndị be anyị ndị Igbo ma dịka ifinga nọ na-ekwu ụbịa ma jọke njọ na nwoke fụrụ nwata nwaanyị ya n'ụta wee kwụ ụgwọ isi ya maka na o jiri ego n'elu ụwa wee gbaba ọsọ o ji ego ji mgbahọ o ji ego ji ọfọ onye ọgazili nwe mba n'ụwa ọkwari ego ya kwuo ego dị mma ego dị mma ego dị mma onwe n'ụwa mgbodo na nwoke pụta n'ụzọ ụtụtụ wee babụrụ chi kere ya mba n'elu ụwa n'ọbụ maka ego maka nwunye ya balị ọgụ na abalị maka ego nni ego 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 dị n'okwu ọra n'eze jụrụ ọkụkọ gịnị kpatara iji tụba kwọm ọkụkọ gwara ọra n'eze mrarị kwọmkwọm n'elu ụwa gịnị ka mbeji zụọ nwa m Igbo o nwere kọbụchi nwambenye ololololo magic finger yọrọ ibe egwu o nwere kọbụchi nwambenye onye nwere ego o nwere kọbụchi nwambenye Buchi nwambenye o nwere ego buchi nwambenye a na-agbalụ ụbịam ọsọ ụbịam baji ife o nwere ego buchi nwa ogbenye ego dị mkpa ego dị n'ogbo o ji ego ya izu ka mma na na-eju na Is your boy, DJ S Shine Best International. Kamubulu Bekene, Yezute producer, Akane Silanye Kwo, Islamiki Nidimma, Kambuli Bajeke no Galanya, Dezo Mokochi ya Nemelive, Majority record on Nidimma, Ogwefi akode na nwa, Ogalanya binye docha, Wewele go buchi wogbonye, Oye wele go moriba, Wewele ifonye demende nuwa, Ya chisike nono, Akajaja butelo no mano, Ifo bunu ya nemene nuwa, Joli dobi ko badanya, Achuona mwerie nando, Wewele go buchi wogbonye, Magic finger na bia mozodo, Ego melu nwoke iwu na amalịcha ego dị mma ibe aba n'aka bụ ego ibe aba n'ụkwụ bụ ego moto dị mma bụ ego dupulesi n'ọbụ ego na mmadụ jere mahadum n'ọbụ ego dị mkpa Igbo na-efe ego Wewele go buchi wogbonye Uche na mo Ekene nuko Ogaya chile melibe Iko junu sabo Wata kwacha